Agba nke abụọ nke ya bụ atụmatụ akpọrọ 1Youth 2Skills abụrụgo nke emeribere n'ụdị pụrụ iche. Gọvanọ Soludo meribere ya bụ mmemme na International Convention Center bụ nke dị n'Ọka. Mmadụ ruru 100, ndị ntorobịa ruru 100,000 n'ọnụọgụ na 83 bụ ndị tinyere akwụkwọ, ma 8,620 n'ebe dị iche iche ga-amụ ọrụ aka bụrụ ndị ahọpụtara ga-esonye na ya bụ ọzụzụ e ga-enye. Eji ike abana pụtara anyị akụkọ. Govano bụ onye chọtara na ngalaba mbụ nke ya bụ amụma bụ nke were ọnọdụ n'afọ gara aga ma kwuo na mmadụ 50,000 bụ ndị ewere na ya bụ mmemme ha na-eme inye ha ego pụtara ijeri ịbụọ iji bido ihe ọbụla ha ga-eme inyere onwe ha aka ma kwuo na ha bụzi ndị nke na-ewezi ndị mmadụ n'ọrụ ka ọ na-eto ndị ntorobịa Anambra ka ha si na-emejupụta ihe ha ji bịa ụwa kama ime ngagharị iwe maọbụ ị na-akọtọ. Gọvanọ Soludo bụ onye gara n'iru ma kwuo na ya bụ nhọpụta emere bụ nke gara nkeji 5 gụnyere apprenticeship scheme, entrepreneur skills training, formation of cooperatives, business financing scheme nakwa mentorship scheme. Gọvanọ Soludo bụ onye kwuru na ya bụ amụma bụ ndị nwetara ihe nrite bụ ndị tozuru etozu ma kpọkuo ha ka ha bụrụ ndị ga-eji ya bụ ohere e nyere ha wee nyere onwe ha aka ma mepụtakwa ezigbo ihe na obodo a. Ọ gakwara n'iru kwuo na ọchịchị ya bụ nke dị njikere iwebata ezigbo atụmatụ nakwa mmepe nke obodo ma kpọkuo ndị ọbụla ka ha jikọọ aka na gọọmenti n'ịhụ na ndị ntorobịa na steeti a bụ ndị a ga-eji wee na-ama atụ. Na Mburi ka kọmishọna na-ahụ maka ndị ntorobịa na steeti a bụ Maazị Patrick Ahamba kenere gọvanọ maka mkpụrụ nke ọ kụnyere a ga-eji na-enwomi ma kwuo na ọ bụ ihe ga-adịgide. Ya bụ kọmishọna gakwara n'iru ma kwuo na ya bụ ọzụzụ nke e nyere ndị ntorobịa bụ ihe gọvanọ Soludo mepụtara mgbe ọ na-aga ya bụ ọkwa gọvanọ. O kwuru na imerime ndị ntorobịa bụ ndị a ga-ewepụta n'ụbịam ma bụrụkwa ndị a ga-enye ezigbo aka ọrụ ma tokwa ya bụ ndị ahụ nrigo n'ọkwa ahụ ahọpụtara ịga ụzọ dị iche iche n'ọzụzụ ahụ. Ọṅụ bụ ihe dịrị ndị ntorobịa ahụ ahọpụtara maka ihe Chineke mere ha gakwara n'iru wee na-ekenekwa gọvanọ maka afọ ọma ya iji hụ na ọnatarachi nke e nyere ha bụ nke anara n'iyi. Gọvanọ bụ onye nke bịara ya bụ mmemme nwunye ya bụ Odoziakụ Nonye Soludo nakwa onye deputi gọvanọ nke Anambra steeti a bụ Dọkịnta Onyekachukwu Ibezim, onye okwupụta okwu nke ụlọ omebe iwu steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze, onye odeakwụkwọ nyegara steeti gọọmenti bụ Ọkammụta Solochukwu Lobelu, onye isi ndị ọrụ oyibo na steeti a bụ Ọkaikpe Theodora Igwegbe, onye Chief of Staff nyegara gọvanọ bụ Maazị Enes Ezeajụghị, onye Principal Secretary nyegara gọvanọ bụ Ọkaikpe Joaquin Anieto, onye Chairman nke APGA bụ Ọkaikpe Ifeatụ Obiokoye, ndị eze ọdịnala, ndị isi ọchịchị nchere oge okpuru ọchịchị dị iche iche, imerime ndị ọzọ bụkwa ndị bịara ya bụ mmemme ahụ.